ndị ọma nwe m ekene nọ abalị ọma nọ biko gbaghalụ nọ m na enwe nsogbu mụ na ma laptọp ana m enwe nsogbu amarọ mma nke a m ji asị m ka anyị uzuzie ma mobile phone amarọ m na ọ na-apụtakwu ekelekwa m na amarọ m onye nọ n'ụlọ ya amarọ m ma mobile my network my broadcast ma ọ na-apụta maka anwagidego m ike m na laptọpụ ma mụrụ m ife melia o wele aka akụpụ daalụ nwanne m thank you so much afọ m na ọnwa onye nye m thumbs up mụ na laptọpụ na-anụ since amụrụ m ife melu my mic na laptọpụ so o kwero ka m bịa online and dịka onye dị super tech savvy it has taken me this long so akara m resolve am na m sị ka m weluzie mobile phone m wee bịa mee broadcast nke tata ekenekwa m unu ọfụma unu ewekwa n'iwe na ka m bịakwanụ ka anyị gabanụ n'iru n'ozi m ji bịa tata na maka etufugo m oge rinne ka anyị gabazie n'iru n'ozi m ji bịa taa ozi m ji bịa tata bụ gịnị ozi nke gbasalụ alụkwụsị 14 dịka unu si malụ dịka m na-esi ekwu na mba niile nwere akụkọ okike ụwa nke fa ndị niile chukwu kee n'ụwa nọ n'ụwa nwere akụkọ okike ụwa nke fa ndị Igbo adịrị iche ndị Igbo nwere akụkọ okike ụwa nke fa na ọnụ nke fa bụ ndị Igbo na echiche na nghọta na asụsụ nke fa bụ ndị Igbo nwere nkọwa okike ụwa nke fa nkọwa okike ụwa nke ndị Igbo ka mmụọ bụ Ngozi Chukwuka Adaobi Ijele na-abịa akọwa n'izu afa mbụ Ngozi Chukwuka Adaobi Ijele anyị agbapụ ọsọ dịka m na-esi ekwu n'oge adị eche nwoke mana nwoke nọ na-eche nwaanyị ya dịkwala anyị mma ozi m tata bụ gịnị isiokwu m tata bụ ụzọ alụkwụsị ife niile nwere ụzọ oge gara aga anyị na-enebanye anya na olile gateway ụzọ ka ọ bụ olile gateway ụzọ ka ọ bụ anyị tata anyị na-eweta ozi m niile n'ime alụkwụsị a ka ọ na-abịa n'isi njedebe ya na ozi m na-agbazi egwu na nchịkọ ka m na-achịkọzi ife niile anyị bido wee na-ekwu maka ya arọ 6 na arọ 5 gara aga nchịkọ ka m na-achịkọzi ya maka na nweta ozi nke a n'isi njedebe amarọzi m ife ọzọ na-abụrụ ịbịa na-ewepụtakwazi ozi ndị nzigolo mbụ maka na ife ọbụla nwere isi mbido nwere isi njedebe mgbe ndị na-akọlu na akụkọ si na okike fa bido na Genesis wee lue na Revelation ilue na Revelation kedu ebe ọzọ na-agazi ya na ozi m na-abịa na njedebe dịka nsikwu na-arọ na-abụ gara aga arọ 3 gara aga na ozi a bụ ozi arọ 4 mana ewepụ m arọ na-abụ wee chiata wee malitekwa ebe anyị kwụsị ya na tata na ana m eweta ozi afịa bụ alụkwụsị dịka unu si ghọta n'ime arọ a na ife m ji na-eweta ozi m bụ gịnị ọnụọgụ ka m ji na-eweta ozi nke arọ a dịka m si kwu na obodo niile na mba niile nwere nkọwa okike ụwa nke fa na Igbo adịrị iche ya na nke a bụ nkọwa okike ụwa nke ndị Igbo na Igbo ji ife dị iche iche wee kọwa okike ụwa nke fa ji ife a na-eli fa ji mmemme fa ji akwa a na-eyi n'arụ fa jikwa ọnụọgụ na ife ndị ọzọ dị iche iche wee kọwa okike ụwa nke fa ya na ara na ebe m gbakwasara ụkwụ bụ ọnụọgụ tata
ana m eweta ọnụọgụ 14 mana anyị ma na 14 na ife onye ebe 5 ife 14 nye ebe 5 ya na ọnụọgụ m ji bịa tata bụ 14 mana 14 bụ 1 na 4 nyela anyị 5. isiokwu m tata wee bụrụ ụzọ alụkwụsị, maka na ndị Igbo bụla abụ na-enye ekene na enyi nwanyị na eze nwanyị afịa bụ Ogechukwu Anene nke wepụta nchịkọ ozi m niile wee bupụta abụ a anyị ji aga. Mpụ gbawala abụọ chaa ifeke Igbo wee nọdụ nyefe agwụ ife ji ọkụ dịka chi lọlụwa. Igbo bụ mmụọ lọlụwa site na nkeji okike ya n'ike aja na ya na edaja na ya kpụọ Igbo mmadụ ụzọ fabụzọ alụkwụsị. N'ụzọ alụkwụsị ka anyị nọ, kpụọ Igbo mmadụ ndị ụzọ fabụzọ alụkwụsị. Ekene ọma ka m na-enyekwa unu. ana dịka isiokwu m si wee bịa tata, ụzọ alụkwụsị na-enye nkọwa na ana bụ isi okike niile na ife niile ekele eke na isi ebe ana ya na ana bụ isi okike niile enwelu na ana ka anyị nọ wee gbanwee ozi a, maka na dịka anyị si ghọta tata na-abụ mbụ na ana ji ike okike ya na aja ana ya na ede aja ana ya ana okike aja ana ede aja ana ka anyị si wee bata na alụkwụsị n'ụzọ alụkwụsị. Nke a na-eme ka anyị ghọta na ọ nwelụ etu Igbo si okike ụwa nke ndị Igbo na ife niile nwere usoro faso na okike anyị na-afụ anya nwere usoro oso. Ọ usoro a ka anyị na-ekwu maka ya n'oge gara aga. Ebe anyị kpatụrụ aka bụ ede aja ana, ebe anyị kpatụrụ aka bụ ede aja ana. Ede aja ana anyị ma nọ ndị ụzọ igwe dị iche iche Igbo kọwala anyị wetụsa ife niile gbasara ede aja anyị wee si n'ede aja anyị wee na-abata kịta n'ụzọ alụkwụsị. Ekenekwa m unu ka unu rabụ ndị nọ n'ụlọ. Chinedu Ngene ekene gị nnọọ. Chinedu Solomon ekene gị nnọọ. Otekwananụ ka anyị na-anọle ya na ozi a bụ ana ka anyị ghọta na ana bụ isi okike niile. Ana bụ isi okike niile ya na ana bụ nyanwa nwe Igbo. Ana nwe Igbo, ana bụ isi Igbo. Anyị ma na agwụ bụ isi Igbo site n'ebe Igbo gbadoro ụkwụ na ịdapụta n'ụwa na ịnọ n'ụwa, maka na Igbo gwara anyị na fasti na ndị mbụ na ndị egede. Ndị mbụ bụ ndị anya na-afụrụ ọnwụ, anya fa na-afụrụ ọnwụ, ndị na-abịa n'ụwa olele, mesịa ndị abụọ wee nọdụ ya na ndị abụọ anọ n'okike niile Igbo na-akọwala anyị site n'ifefe mmụta n'ọnụ ndị mbụ na ana bụ nyanwa nwe Igbo. Ya na Igbo enwero ife ọzọ. Obi ekene gị nnọọ. Onwero ife ọzọ, onwere ebe ọzọ Igbo si mapụta na-abụrụ na ana. Ya na ana bụ okike. Ana bụ okike dịka ndị Igbo si wee malia. Ana bụ okike ya na ana bụ ife kpata na okike pụtalụ.
okike Igbo na-ekwu maka ya nwere ụzọ a ga-eji debe okike a. Ọ ụzọ a okike a si aga, ọ ụzọ a esi chekwaba okike, ọ ụzọ a esi ndị si n'okike apụta dịka ndụ ọma ndụ mmadụ. Ọ ụzọ a bụ ụzọ alụkwụsị. Ọ ife a ka anyị bịa ịkọ maka ya tata. na ife ọ na-eme ka anyị ghọta bụ na a na nwe okike. Ọnya ka o ji gwa anyị sị ana nke ji ike okike, ana nke ji ike okike. Ọ gwara anyị na mmili nke ji ike okike, ọ gwara anyị maka ikuku nke ji ike okike, ọ gwara anyị maka anwụ nke ji ike okike, ọ gwara anyị na ana nke ji ike okike, ọ gwara anyị maka Chukwu nke ji ike okike. Maka na ife niile anyị bụ ndị Igbo ma tata nwere ebe o si wee gbanwee. Igbo wee na-akpọ afa ifefa na-akpọ ya tata. Anyị na-ekwu maka Chukwu oge ọbụla, anyị na-ekwu maka Chukwu, mana ndị Igbo gwara anyị na fa kepụta asụsụ a bụ Chukwu in the 16th century. Ọ mgbe asụsụ a bido, mgbe nwa bekee na-achọ ka ọ nweta afa ọ ga-eji wee ghọta Igbo, meekwanụ welu nghọta ya o ji bụrụ nwa bekee na atụmatụ o ji bụrụ nwa bekee wee ghọta ife Igbo na-eme. Igbo wee kepụta afa anyị na-akpọ Chukwu. Ọ nke akpata na ị na-anya na afa Igbo zalụ tupu 16th century, ị na-afụ Chukwu na ya. Ị na-afụ Okeke, ị na-afụ Okafọ, ị na-afụ Okonkwọ, ị na-afụ Okoye, ị na-afụ Nwankwọ, ị na-afụ Osuji, ị na-afụ afa dị iche iche ndị Igbo na-aza. Ị na-afụ Agịna, ị na-afụ Eze Chinedu, ị na-afụ afa dị iche iche. Mana n'ime oge a Igbo akara wee tinye ebe Chukwu n'afafa, anyị wee nwetabazie afa dị iche iche: Chieluka, Chiemeka, Chizọba, Ngozi Chukwu. Ife a na-eme ka anyị ghọta ebe a bụ na ana n'ọnyanwa bụ ife nwa ji okike. Ọ ana ji okike Igbo, ana nwe okike. Ọnyanwa bụ di ọmụmụ, ọnị bụ di okike. Ya na anyị tụsasịa ife niile anyị na-atụsasị dịka Igbo, anyị banyesịa afa dị iche iche dịka nwa bekee si wee mee. Anyị Igbo wee nwee afa a na-akpọ Ekwensu, ka o wee nwee ike wee koreleti anya to devil n'obodo. Ọ kpọzie Ekwensu a devil. Ọtụtụ ife, ọtụtụ asụsụ na ọtụtụ afa Igbo na-akpọ tata bụ afa Igbo kreti maka site na nwekọfa na nwa bekee. Afa ndị a wee mapụta, mana ọ bụrụ ebe a ka ozi m a na-agata. Ekenekwa gị Chinedu Upper 6 Chinedu Upper 6. Ekene gị, not lower 6, is upper. Dịka unu si gbalụ, ọ bụ na m akpọtara afa iwe ewe na ya maka na anya m a na-afụ dọbụl dọbụl. Anya m adị ibede nkọ ibede nkọ. Ọ bụrụ na ịbụ nwa azụ ugbu ka ịghọta ife m na-ekwu, ya agba ya alụnụ m nagidenụ m. Ya na ana bụ nyanwa nwe okike. Ọ nwere onye ọzọ nwe okike. Ọnyanwa bụ di okike. Ana bụ nyanwa nwe okike, dịka Igbo cosmology si kụzili anyị, dịka okike ụwa nke ndị Igbo, dịka ntọ, dịka atụmatụ Igbo ji wee nye anyị, fa ji wee fụ ka ụwa si wee malite, na nghọta nke ndị Igbo kpọmkwem, na-abụrụ nke onye bịala abịa na nke ndị bịala abịa kụziri Igbo. Ya na nke a bụ atụmatụ Igbo kpọmkwem. Ya na ana okike na ụzọ alụkwụsị. Ụzọ alụkwụsị bụ ụzọ ana. Ụzọ alụkwụsị bụ ụzọ ana.
site na nke jikọ okike ya n'ike aja na ya na ede aja na ya kpụọ igbo mmadụ ụzọ ya bụ ụzọ alụkwụsị. Ya na ụwa niile nwere ụzọ ndụ fa dịka esi ghọta na nwa bekee nwere ụzọ ndụ nwa bekee, world view, cosmology, not religion. We are not talking about religion, we are talking about cosmology. Akụkọ na atụmatụ etu ụwa si malite, nwa bekee nwe nke ya. Atụmatụ na akụkọ ụwa nwa bekee si malite bụ alienation, ebe ife dị opposite, ebe oke na nwunye dị opposite. Mana na ọna nke Igbo, ụzọ ndụ nke ndị Igbo, ụzọ ndụ nke ndị Igbo bụ ụzọ alụkwụsị. Ya na ụzọ ndụ nke ndị Igbo abụrụ alienation, no complementary, ifekwụlụ ife akwụdebie na aka nni kwa aka ekpe akwa aka nni. Na mbụrụ na nke a na-ekwu ozu nke na fana abụkweta na ebe oke dị bụ ebe agba, na ebe oke dị abụrụ ebe ekewa, na ebe oke dị bụ ebe agba. Nke a bụ ụzọ ndụ nke ndị Igbo. Ya na nke a bụ nyanwa bụ ụzọ alụkwụsị. Nke a bụ ụzọ alụkwụsị. Ya na ụzọ alụkwụsị bụ ụzọ ana, ụzọ okike ana nke malitela okike ụwa nke ndị Igbo. Ụzọ ana bụ gịnị? Ụzọ ọma, the most excellent of ways, the most excellent ways, ụzọ ọma. Ebe nnukwu nwere ugwu nyere obele, obele nwee ugwu nyelu nnukwu. Ebe ike kalịsị ịnụ bụ abụrụ onyanwa bụ ike makalịsị ịnụ. Nke a bụ ụwa ụzọ nke ndị Igbo. Ebe agba n'oke, ebe oke dị, ebe izu n'oke abụrụ ebe ịgbasa na ebe ịgbalụ, ebe ịgbala agba, ebe ịgbala agba. Nke a bụ asụsụ, nke a bụ ụzọ nke ndị Igbo, ụzọ alụkwụsị. Ọnyanwa bụ ụzọ ọma. Nke a bụ ụwa ogu nke ndị Igbo, ụwa ogu nke ndị Igbo. N'ụwa ogu nke ndị Igbo bụ n'ime ka ị ga-afụ ụzọ alụkwụsị. Ụzọ alụkwụsị bụ ụzọ ana. Ụzọ ana bụ ụzọ ọma, more excellent ways, maka na ọma bụ nne ọma, ofu ana. Ya na ọtụtụ ife ka eme n'okike ụwa nke ndị Igbo nke dị nzuzo ga-abụ nwa Igbo chemie echiche ọfụma, ọghọta ife a ka a na-ekwubu, ife nke a bụ ife a na-akọwabu, mana ya aghọtara maka na anyị ji uche dị mkpilikpi wee na-afụ a na mkpilikpi. Ya na ife niile anyị na-akọ na mbụ gbawara abụọ chaa ife eke ka Igbo wee nọdụ nyefe agwụ na ife ji ọkụ. Ife ndị a niile a na-akọ na-enye gị okike ụwa nke ndị Igbo, etu ụwa nke ndị Igbo si wee gbawapụta. O wee mesịa n'ikpeazụ, o wee kpọọla anyị afa ana, o wee kpọọla anyị afịa, o wee nye anyị afa ana site na ana. Ya na ife ndị a niile site na ana nke ji ike okike na aja ana ya na ede aja ana wee debe Igbo, wee hibe Igbo. Ndị ụzọ fa bụ ụzọ alụkwụsị, ụzọ ana, ụzọ ana. Ya na ụzọ alụkwụsị bụ ụzọ ana. Ụzọ ana bụ ụzọ ọma. Ụzọ ọma bụ
ise ka ọ dị. Ife ise ka ọ gbadoro okwu n'ime. Ife ise gbadoro okwu n'ime. Kedu ife ise bụ ife ndị a? Ọ dị, iwu, nsọ, ntọ na ome. Ife ise ndị a. Ife ise ndị a anyị nwa bụ gịnị? Ọ dị n'ana. Ọ dị n'ana. Maka na ana nwee ife ndị a niile. Ọnyanwa bụ onye ji ike okike wee kewapụta ife ndị a. Ekenekwa gị nna Chinedu Upper 6. Kenekwa anyị Okeke Aịsaya. Ekenekwa m unu, daalụnụ. Ife ise ndị a bụ ụzọ ọma nọ n'ime ụzọ alụkwụsị. Ya na ọ bụrụ na ị chọọ ịtụsa ụzọ alụkwụsị, na ife ise a ka o ji wee kwudo. Maka na anyị aghọtana na ụzọ alụkwụsị bụ ụzọ ana. Na ana bụ nyanwa bụ onye malitere okike. Onye ji ike okike ya na ike aja ana ya na ede aja ana. Ndị a niile bụ ndị anyị kọwasigo tupu anyị lute tata. Dịka m na-ayọkwa mgbaghalụ biko nụ n'izu gara aga na m apụtara dịka m si wee gwa unu na ife ka nte mabite nte n'ọnụ maka ife enwere m ike ịpụta n'izu gara aga. Tata apụta m n'oge mana laptọpụ m nyere m nsogbu. Ọ sị na maịk ya ada ala ụlọ. Ntrọgide okwere m wee werezie kịta my handset wee pụta. Ya na ụzọ ọnwa anyị a na-agwa anyị si ana bụ ụzọ ana, ụzọ kasị mma bụ ụzọ alụkwụsị, bụ ife ise dị n'ime ya. Ọ dị n'ana. Ọ gwara anyị na ọ dị na mmiri. Ọ gwara anyị na ọ dị na Chukwu. Ọ gwara anyị na ọ dị n'igwe. Ọ kpọrọ ya ọ dị n'ana. Iwu ana. Ọ gwara anyị nọ iwu ikuku. Ọ gwara anyị nọ iwu mmiri. Ọ gwara anyị nọ iwu Chukwu. Ọ gwara anyị nọ iwu ana. Chibuzudenze ekene gị nnọọ. Abalị ọma. Nsọ ana, ntọ ana na omenala. Ife ndị a bụ ife ise. Ife ise ndị a bụ ife ị ga-afụ n'ime ụzọ alụkwụsị a. Maka na ụzọ alụkwụsị bụ ụzọ ka mma. Ya na ana melụ ka Igbo pụta ife. Ana melụ ka Igbo dị nyere Igbo uzie o nyere ya. O wele ife ise wee fili isi. Ife ise a bụ ọdịnala, iwu ana, nsọ ana, omenala na ntọ ana. So ofu n'ime fa na-agbanwe agbanwe. Nke a bụ omenala. Maka na alụ gbaa arọ ọbụla omenala. Mana Igbo gwa gị nọọ ụzọ alụkwụsị. Ife o ji gwa ya nọọ ụzọ alụkwụsị bụ maka na onyanwa bụ ụzọ ka mma. Anyị na-aga anyị na-atụsa ka anyị na-aghọta. Ọ gwara anọ ụzọ ọma. Ya na anyị na-akọ akụkọ okike ụwa nke ndị Igbo. Anyị na-ekwu maka Igbo cosmology, Igbo world view, etu ụwa si wee kewapụta, etu esi wee ka ụwa. Anyị ma na ekwucha ife niile bịazịa n'ikpeazụ. Na ebe ife ndị a niile ebe atọsala anyị bụ ana. Benjamin ekene gị. Ebe atọsala anyị bụ na ana. Akpọla ya afịa na ana bụ nyanwa ji ike okike na ike aja anya na ede aja ana wee mee ka Igbo nọdụ n'ụwa bụ alụkwụsị, wee nwee ụzọ Igbo na-eso, ụzọ Igbo na-eso, ụzọ ndụ Igbo, ụzọ ndụ ndị Igbo bụ nyanwa ka a na-akpọ alụkwụsị. Ya na ana bụ nyanwa bụ di okike. Ana bụ nyanwa bụ di okike. Di okike bụ nyanwa bụ ekekele ụwa. Ekekele ụwa. Ofu ekekele ụwa ka anyị na-akpọ nne ọma. Nne ọma
ya na ọ bụ na anyị kpọba afịa n'ụzọ dị iche iche, anyị afụ na onwe ike ịza eke, anyị afụ na onwe ike ịza nneọma, anyị afụ na onwe ike ịza ana. ya na ụdị okike ka ọ bụ ọnyanwa bụ ekekele ụwa, ọnyanwa bụ ife si na a ga-agbawa ụwa wee gbawa, okike wee pụta, maka na ọnyanwa ji ike okike, ọnyanwa bụ onye ji ike aja ana ya, ọnyanwa bụ onye ji ike ede aja ana wee mee ka okike wee pụta. ya na ekekele ụwa bụ nyanwa nwe ike, dịka anyị si kọwa n'oge gara aga, oge m na-atụsa maka ijele, oge m na-atụsa maka apịa na idedu na ọkala ọra, oge a ka ife dị n'ime ike, ife ịtọ ndị a dị n'ime ike, ya na ike okike na ike aja ana na ike ede aja ana ka Igbo mee ka ịghọta ana ji wee waa. Igbo agwara anyị o wee kee Igbo, ọ gwara anyị o wee kpụa Igbo, Igbo wee bụrụ Igbo ọmandụ, ndị mandụ, maka na ọ ga na-atụsa akụkọ ife ndị a niile naanị anyị metụrụ aka na ọmandụ mgbe anyị na-ekwu maka izu, mgbe okike, mgbe a na-agụla anyị okike etu esi ke n'izu mbụ na izu abụọ na izu atọ na izu anọ, anyị metụrụ ọmandụ, ọmandụ wee malụ ndụ, ọmandụ wee fụ okike, ọmandụ wee fụ okike. ya na ọmandụ nọ n'ime okike na mmalite, maka na ife ejikọ okike na okike nọ. ya na Igbo bụ ọmandụ bụ mmadụ, ọnya ka o ji wee gwa anyị kpụọ Igbo mmadụ ụzọ fa bụ ụzọ Alukwusi. ya na ụzọ ndị Igbo bụ ụzọ ana, ụzọ ndị Igbo bụ ụzọ ana, ụzọ ana bụ ife ise nọ n'ime: ọdịnanị, omenanị, nsọ ana, ntọ ana na iwu ana. ya na Igbo mmadụ ka fa gwara anyị Igbo na-akọwa bụ chi lọlọ ụwa, chi lọlọ ụwa, maka na ife ndị a niile bụ nyanwa ka a chịkọ n'ikpeazụ mgbe anyị na-ekwu maka mbụ, bido na mbụ gbawalụnụ wee lue na ebe anyị nọ tata, ka anyị ghọta na onwelu ife ebumnobi, onwelu echiche okike ekekele ụwa anọkọtara kee ụwa, maka na o mee mistake, okero okike, okero ụwa, okero Igbo, maka na o mee mistake, Igbo wee gbapụta. ọ ife ofili aka na ife ofili aka n'anya, ife ọ kwadola akwado, chee echiche si na ka ọ ga-esiri, na ka ndụfa ga-esiri. ya na Igbo ọmandụ ọ na-ekwu maka ya bụ chi lọlọ ụwa, chi pụtala ife, chi pụtala ife. ọ ife Igbo, ife a na-akọwala ya n'okike ụwa nke ndị Igbo. ya na Igbo dịka gị dịka mụ bụ chi pụtala ife, chi anyị na-afụ anya taa, chi dị ndụ, chi pụtala ife. chi pụtala ife ma chi lọlọ ụwa bụ mmụọ. ọ ife ndị a ka Igbo na-aka kamgbe anyị nọ na-ezi ozi a, ebe a ka ife ndị a niile na-abịa n'isi njedebe. na-ewe n'iwe na ọtụtụ ife na-agbapụta na fonu m. ebe a ka anọ wee tụsa ife ndị niile, ebe a ka anọkwa wee kpokọọ ọnya. mbụ gbawala abụọ chaa ife ke Igbo wee nọdụ nyefe agwụ ife ji ọkụ dịka chi lọlọ ụwa. Igbo bụ mmụọ lọlọ ụwa site na nke jikọ okike ya, ike aja na ya na ede aja na ya. ibe etu ekene gị ya nọ ife ndị a ka Igbo na-eme ka ịghọta na ana
ya na chi lọlọ ụwa bụ mmụọ. Ọ mmụọ na chi lọlọ ụwa na mmụọ wee nye gị mmadụ. Ọ ife Igbo na-eme ka ya ghọta. Ya na mgbawa mbụ Igbo na-ekwu maka ya bụ gịnị? Maka inye akụkọ okike ụwa nke ndị Igbo, ma ọ n'inye akụkọ okike ụwa nke ndị Igbo, ime ka Igbo wee pụta ife, ime ka mmadụ Igbo wee pụta ife. Ya ka ịghọta na mgbe a na-ekwu maka ana, na a na-ekwu maka Igbo na-ekwu maka ana, dịka anyị si ghọta, Igbo bụ ọfịa, Igbo bụ mmadụ, Igbo bụ okike, Igbo bụ ife afụla anya. Ya na mgbawa mbụ bụ ka ụwa nke a n'ụzọ nke a bụ ụzọ alụkwụsị wee pụta ife. O Igbo na-akọ maka ụzọ alụkwụsị, okike ụwa nke ndị Igbo bụ ụzọ alụkwụsị. Ya na mgbawa mbụ bụ ime ka ụzọ alụkwụsị wee pụta ife na ndụ. Maka na ewezuga atụmatụ Igbo, anyị ama mfu ụzọ alụkwụsị. Ọ na atụmatụ nkọwa okike ụwa nke ndị Igbo ka anyị si na-ekwu maka ụzọ alụkwụsị. Maka gịnị? Na mpaghara ụwa dị iche iche nwere ụzọ nke fa nwere their own cosmology, fa nwere their own reason, fa nwere their own explanation behind creation. Ya na ụwa niile mpaghara ụwa niile nwere nkọwa okike ụwa nke fa. Nwa bekee nwere nkọwa okike ụwa nke ya. Nke a bụ nkọwa okike ụwa nke ndị Igbo. Ya na site na nkọwa okike ụwa nke ndị Igbo a ka anyị ga-eji wee ghọta na mgbawa mbụ nwee purpose. Enwee purpose behind mgbawa mbụ. Na mgbawa mbụ abụrụ accidental. Na enwee purpose behind it. Na enwee purpose isi na Igbo ga-alụ ụwa, Igbo ga-abụ chi lọrọ ụwa. Na that whole purpose bụ maka iji wee maintain ụzọ alụkwụsị. Ya nọ ife a bụ the purpose. Ọ bụrụ na Igbo gaa outside that purpose, nke a dị iche, mana nke a bụ ebumnobi okike ụwa nke ndị Igbo. Oke osisi ekene gị, Osita ekene gị, nnọọ. James ekene gị, nnọọ. Ya na ọnya ka anyị ji wee na-enwe ike inye atụmatụ a na nkọwa ndị a. Maka gịnị ụzọ alụkwụsị? Maka gịnị na ụzọ alụkwụsị bụ ụzọ ana? Maka gịnị nọ ana bụ di okike? Ọnyanwa ji ikie ike okike, ọnyanwa ji ikie ike aja anị ya, ọnyanwa ji ikie ike ede aja anị ya, wee mee ka okike pụta ife. Ya na onwe ụzọ, onwe pathway, onwe purpose, onwe ebumnobi. Ọ bụrụ accident, ọ bụrụ ife nọkata just mee maka na ofikata aka n'anya mmadụ dasịsịa okike gbapụta. Ife ndị a niile nwe purpose, nwee iwu, nwee ntọ, nwee nsọ, nwee ọdị, nwee ome. Ya na ife ise ndị a maọbụ ife ịnọ ndị a ka ọ ga-abịa na-ekwu okwu gbasara omenala Igbo, ka ịghọta na ife omenala Igbo gbadoro ụkwụ n'ife ịnọ ndị ọzọ. Na ife ịnọ ndị ọzọ anyị na-ekwu maka ya bụ gịnị? Ụzọ alụkwụsị. Na ụzọ alụkwụsị bụ gịnị? Ụzọ ana. Maka na ana bụ nyanwa bụ di okike, ọnyanwa bụ di, ọnyanwa bụ ekekele ụwa, ọnyanwa bụ ife melife na-eji wepụta. Ekenekwa gị obi, nnọọ. Ya na purpose, ebumnobi, atụmatụ na echiche mgbe Igbo na-agwa anyị na mbụ gbawara abụọ chaa ife eke ka Igbo wee nọdụ. Ịnọdụ fa bụ fe purpose. Ịnọdụ fa bụ maka iso ụzọ
eke nwanyị bụ nyanwa bụ ekekele ụwa si na ụzọ fa ga-eso ga-abụ gịnị ụzọ alụkwụsị nke anyị nwa na onye bụ onye isi bịa kọwaa ife ndị a niile bụ agwụ mee ka ọ pụta ife mee ka aghọta ụzọ ndị a onye makwa o ji gwa anyị na ọcha ife eke mbụ gbawala abụọ chaa ife eke igbo wee nọdụ nyefe agwụ ife ji ọkụ dị ka chilọlọ ụwa igbo bụ mmụọ lọlọ ụwa site na nkeji okike ya ike aja na ya na ede aja na ya kpụọ igbo mmadụ ụzọ fabụzalụ kwụsị ya na mgbe ị na-ene anya na ịnọ mgbe ọ na-agwa anyị na igbo anọdụgo na mbụ gbawale bụacha ife eke ka igbo wee nọdụ na ọnọdụ igbo bụ ọnọdụ fa bụ ụzọ alụkwụsị kafa ga-eso maka na ọnyanwa bụ ụzọ ana nke ji ike okike anya na oge gara aga oge anyị na-akọwa maka ede aja ana oge anyị na-akọwa maka ụmụ ọkpụ adaọra n'oge gara aga ka anyị ghọta na ụmụ ọkpụ adaọra a so n'ife okike ekekele ụwa bụ ana ji wee mee ka igbo wepụta ife ọnya bifo na-agwa anyị ya na mgbe ọ na-agwa anyị na okike igbo pụta ọ chọọ ka onye anyị step by step ife ndị o ji si wee mee ka igbo wepụta ife maka gịnị na mgbe ọ na-asị na igbo ga-anọ ka fa nọdụ mebe gịnị ọkafa nọdụ lụba ogbunigwe na-egbu ndị ọzọ na-egbu mba dị n'iche n'iche na-egbu ụwa dị n'iche n'iche na-emebi ife dị n'iche n'iche maka na ndị igbo aghọtara na mba niile nọ n'ụwa nwere atụmatụ ụwa nke fa na atụmatụ ụwa fa kpata afa ji akpa agwa ka fa si akpa ndị ọbụla nwere ka fa si akpa agwa ka agwa fa si dị na akpalụmagwa mba dị iche iche na mpaghara ụwa dị iche iche malite n'akụkọ na nghọta okike ụwa nke fa ya na ebe na-enwe nkọwa na nghọta na okike ụwa na nwoke na opozu nwaanyị na opozu nwoke nke a na-akọwa na udo adịrọ ebe a ndị nyere anyị nkọwa agwala anyị na ebe udo dị bụ ebe nwoke na nwoke nọ ya nọ na nwoke na nwoke ka udo dị ọ dịrọ na nwoke na nwaanyị na si ife nwoke na-esoro nwaanyị bụ iji wee kpọpụta ụmụaka na nwaanyị na-eso nwaanyị na nghọta na ọdịdị nwaanyị na nwaanyị ibie bụ maka na nwoke na nwoke nọ nwaanyị na nwaanyị ibie wee kwụrụzie iwe na-enweta nwaanyị na-akpọ nwoke asị bụ onye ilo nwoke dịka woman nke a bụ okike ụwa na nghọta okike ụwa nke fa na ụzọ atụmatụ mmalite okike ụwa nke fa ekenekwa gị John Williams ekenekwa gị nwa Biafra onye Biafra ekene gị kesi adama ama onye m na-afụrụ ọgbayalụ m ozi m tata dị nkenke maka na nke a bụ ozi njibịa ime ka anyị wee malite ịtụsa okwu mkpu n'ọnụ n'ime izu ịnọ anyị ga-aga dịka unu si malụ na mgbọsị mbụ bụ mgbọsị na-aga na-ewepụta atụmatụ dịka m na-esi ekwu kama na anyị na-aga n'izu na-aganụ anyị na-abamizi ime tata ozi mbụ ụzọ alụkwụsị ya na mgbe anyị na-ekwu maka mbụ gbawala abụọ chaa ife eke ka igbo wee nọdụ enwee purpose igbo nwee purpose igbo nwee guiding principle igbo nwee method and way fa ga-eji nọ dịka ụmụ ekekele ụwa dịka ndị ekekele ụwa
wee kwadolu wee sị na ya ga-eji ike okike na ike aja anya na ike ede aja anya wee wepụta fa na fa ga-enwe etufa ga-esi usoro ndụ n'usoro ndụ fa ga-abụ alụkwụsị. Ọ nke a bụ usoro ndụ ndị a. Usoro ndụ ndị ọzọ nwee ike bụrụ alụmelụ na-aga. Usoro ndụ ndị ọzọ nwee ike bụrụ udo adịna n'ụwa. Usoro ndụ ndị ọzọ nwee ike bụrụ etu a fasi ndị ọzọ si akpọ afọ usoro ndụ ndị nkefa alienation. Na ife anyị ga-akpụ na enwero ife dịka morality. Na ife bụ morality bụ onye kasị ike. Na ọ bụrụ na ike ngwa ọgụ akalịsịa enwe anọ ife ọbụla ikwu na onye nwa bụ ife dị mma. Nke a bụ usoro ndụ nke ndị a site n'etufa si wee ghọta na etufa si wee kọọ akụkọ ọdịnala fa mmalite okike fa. Nke a na-akọ tata bụ nke ndị Igbo. Anya Igbo ji nọrọ n'ụwa na anya eji debefe ebe a na aka eji wee debefe ebe a wee sịfa n'unu na ebe a na ụzọ ndụ nke unu ya na ya dị ekwe maka na ịtụnebe ya atụnebe na ụzọ ndụ fa dị bụ nyanwa dị bụ globally accepted. Mba, anyị na-ekwe na ọka ọ dị weda ma ọ dị globally accepted ma ọ dịrọ. Nke a bụ ụzọ nke ndị Igbo. Ya na mgbawa mbụ a na-ekwu maka ya na mbụ na ya bụ abụ anyị na-abụ ọgụ ọbụla na-eme ka anyị ghọta na mgbawa mbụ a gbawa for a purpose ka Igbo wee nọdụkwanụ in a specific way, in a particular way. Ekenekwa gị Louis, in a particular way, and in that specific way, that particular way, ụzọ afa ga-eji nọ etu afa ga-esi nọ bụ ụzọ alụkwụsị 14 site n'atụmatụ anyị ji n'ara anyị ji ọgụ ọnụ wee bịa ịkọwa okike ụwa nke ndị Igbo. Mana anyị bido na abụọ maka na anyị rapụ mbụ wee golia wee na-aga wee nọlụ na 14 ka anyị ghọta abụ 5 bụ ofu agbakọnyere 4. Ọ ga anyị na-ekwu maka 13 anyị mana anyị na-ekwu maka 4 tata anyị na-ekwu maka 14 anyị na-ekwu maka 5 anyị wee na-ekwu na 5 a na ife afọ n'ime ya bụ ọdịnala, nsọ ana, iwu ana, ntọ ana, ntọ na ana, ọdịnala, ntọ na ana, iwu ana, nsọ ana na ome na ana. Ya na ụzọ anyị si pụta ụwa, ụzọ esi bụ anyị n'afọ, ife ndị a niile anyị na-atụsa wee tụsagide wee lue tata. Ụzọ anyị si wee nwee obodo anyị nọ n'ime, ụzọ esi nụta nne m nụta nne gị, ụzọ anyị si nwee ụmụnna, ụzọ anyị si nwee ikwu nne, ụzọ anyị si nwee mmemme dị iche iche. Nke kasị nke mmemme na-abụ ka akpọla anyị afa na ya bụ mgbawa Igbo. Mmemme na-abụ bụ gịnị? Ji na ede. Mmemme ji na mmemme ede. Ife na-aba ka akpọla anyị afa. Ife na-aba ka mụ na gị na-eme n'arọ n'arọ ili ji na ime ede. Ife ndị a bụ gịnị? Ụzọ esi wee hibe Igbo ka o wee bụrụ alụkwụsị. Ya na ịbịa tụsaba mmemme ndị a ifu na ife ndị a niile na-akọwali dị n'ime, maka na Igbo na-eme ife dị iche iche. Igbo na-eli ji, Igbo na-eme ede, mana ọ bụrụ otu nwa bekee nwee ike na-agba Krismas ya adịwa gị iche maka na ọka o wele afịa. Mana ili ji na ala Igbo dị iche na ka esi akpakwa ndụ onye Igbo. Ime ede bụ ka esi akpakwa ndụ onye Igbo.
ya na Igbo nwelu purpose fajinodu enwelu ụzọ fa ga-eso wee dị. Ụzọ a bụ ụzọ alụkwụsị. Ụzọ alụkwụsị a bụ nyanwa ka Igbo gwara ya nọ nyanwa bụ ụzọ ana, maka nọ etu ana si debia ya na mgbawa mbụ bụ maka Igbo ịpụta wee kọọ ife ndị a anyị na-akọ, maka Igbo ịpụta wee tinye nghọta a n'ụzọ nke anọ. Wee kene nge maazị afam ọnya ka ejikwa anyị mgbawa mbụ. Ya na Igbo anyị na-ekwu okwu Igbo bụ afa, mana Igbo n'onwe is also a concept. Maka na ya mana anyị kwuru na anyị tụsa Igbo na anyị ga-enweta ndị Igbo, ndị gboo, ụmụ ndị gboo is a concept. Kedu ndị bụ ndị gboo? That's why is a concept. Kedu ndị bụ ndị gboo nụwa? Ụmụ ndị gboo bụ Igbo. Kedu ndị bụ ndị gboo? Ndị gboo bụ ndị na-eso gịnị? Ụzọ alụkwụsị. Ụzọ alụkwụsị bụ gịnị? Ụzọ mgbochi. Ya na Igbo bụ ndị mgbochi, igbochi njọ, igbochi ife ọjọọ. Ụzọ mgbochi ndị a bụ ndị na-egbochi ife ọjọọ. Ya na abịa n'okike na-enwelu elements dị iche iche na fa niile na-akpa agwa dị iche iche. Ọ bụrụ ife ọkụ na-alụ ka mmiri na-alụ, ọ bụrụ ife mmiri na-alụ ka ikuku na-alụ, mana fa niile dịka Igbo si wee gwa ya na nghọta nke ndị Igbo na ebe fa ka fa gbaa. Ya na gịnị mee na ọ bụ na inene ikuku na ị ga-afụ ọkụ, na ịbanye n'ọkụ na ị ga-afụ ikuku. Ya na fa niile they are all interconnected. Ma n'ime ikuku a ka mmiri nọ. Ya na onwero ife kwụsịa na ife kwụla ife akwụdebie. Mana ịbịa n'aja a na-enweta ikuku. Ọ ife Igbo na-eme ka ịghọta. Mana fa niile nwere ife fa na-alụ particularly, mana fa kweta maka na ebe fa gbaa n'oke ka fa ebe oke fa dị ka fa gbaa. Ọnya ka Igbo ji wee gwa anyị na ndụ ndị Igbo, ụzọ ndụ ndị Igbo bụ gịnị? Network universe. Uwe izu ndị Igbo bụ network universe. Ya na ọ bụ na anyị ghọta na uwe izu ndị Igbo bụ network universe, anyị aghọta na ụzọ alụkwụsị ebe ogu na-achị. Ọwụ ogu ebe ogu na-achị. Ọ bụrụ ụwa ọfọ, maka na ọfọ enwere ife ọfọ bụ mkpala. Ọfọ na onwe ya bụ mkpala ka ọ ga-esi wee dị ile bụ ọ bụ na ọkwụrụ n'ogu. Ya na eke na oye na afọ na nkwụ n'ikuku na ọkụ na mmiri na ana, fa niile pụ na ebe kwụ n'ogu. Ife niile wee na-eme ka ọ ga-esi na-eme. Onwero nke ga-asị n'ike agwụ gị ịkpa agwa. Ya na Igbo anyị na-ekwu maka ya is a concept bịa maintain ụzọ ana, ụzọ ekekele ụwa, ụzọ alụkwụsị. Ya na ụzọ alụkwụsị bụ ụzọ mgbochi, igbochi ife ọjọọ, igbochi njọ, igbochi ụgha. Proactive way. Ọ bụrụ ụzọ nke bụ omesizi ya wee mee na anyị na-achọ bi tupu o meeli kedu ka anyị ga-esi kwụsị ya. Tupu o mee kedu ka anyị ga-ekwụsị ya. Omenala. Tupu ọ na-eme kedu ka anyị ga-esi kwụsị ya, kedu ka anyị ga-esi blọk a, kedu ka anyị ga-esi kwụsị ya ka ọ demena. Ya na ana achọrọ ana n'onwe ya achọrọ ife lụrụ alụ. Ana n'onwe ya achọrọ ife dị njọ. Ana n'onwe ya achọrọ ụgha. Ọ chọrọ ife ghara agha. Ana n'onwe ya chọ kama ọ ga-agha ka egbochie ya tupu ọ ghaa. Kama ọ ga-eme ka egbochie ya tupu o mee. Kama ọ ga-alụ ka egbochie ya tupu ọ lụa. Mana ọ bụ na ọ lụa, ọ bụ na ọ mee, ọ bụ na ọ ghaa, kedu ka anyị ga-esi gbochie ka ọ daa aghazina, ka ọ daa emezina.
anyị wee mekwa ya ka o wee dịkwa mma, ka o wee naghachitekwa back na that particular path o kwesị iso bụ ụzọ alụkwụsị. Ya na Igbo bụ mgbochi njọ. Ndị mbụ anyị na-ekwu maka ya a na-asị na ndị Igbo bụ ndị bịa igbochi ife ọjọọ tupu o mee. Ekenekwa gị Charles Ekezie, nnọọ Chukwudum ekene gị, onye nna akpọtara afịa gbaalụnụ m n'anya m na-eme ito ito. Ya na Igbo ị na-aghọta bụ gịnị? Ndị mgbochi, maka na fa ga na-eso ụzọ alụkwụsị. Onye bụ ụzọ fa. Ya kịta na ya aghọtana na ụzọ alụkwụsị bụ ụwa ugwu, ụwa kwụ n'ogwu. Ụwa kwụ n'ogwu bụ network universe, ebe ife kwụla ife akwụdebie, ebe ife na-ekewara ekewa. Maka na ebe a nkewa dị bụ ebe fa nọ wee gba. Ebe a nkewa dị bụ ebe fa nọ wee gba, ebe ife na-akwụrụ sọsịa. Edemma ekene gị nnọọ. Louis Ojiekwe ekene gị nnọọ. Ya na Igbo ka anyị na-aghọta bụ ndị na-egbochi njọ, na ike mgbochi njọ fa akafa kpọrọ gịnị? Egbo. Egbo. Ya na egbo bụ ife izizi ị ga-afụ Igbo debelụ maka igbochi ife ọjọọ. Mana na nghọta nke anyị bụ Igbo tata, anyị mana egbo bụ ụzọ ndụ ndị Igbo. Mana anyị fụ na kịta na anyị ọtụtụ n'ime anyị aghọtara egbo, anyị aghọtara ife egbo bụ. Mana egbo n'onwe ya bụ alụkwụsị. Egbo bụ alụkwụsị ka ọ dị eme na egbo bụ igbochi ife ọjọọ tupu o mee. Ya na Igbo na nghọta fa na okike fa na mbido ụwa fa bụ ndị na-adị proactive igbochi njọ ka ọ dị eme na ka ọ dị eme donacha. Mana ọ bụ na o mee, kedu ka anyị ga-esi gbochie ka ọ dị eme n'ọzọ? Ya na ụwa ndị Igbo bụ ụwa alụkwụsị, na isi na njọ ama ndị bụ egbo, na egbo na onwe ya bụ alụkwụsị. Dịka m sikwu n'ozi m aga-adị nke nkịta, ọ nwere mgbe m ga-eji bịa n'izizi anyị na-ekwu ọ dabasịa. Mana dịka m sikwu na mgbe anyị ga-eji bịa na-atụsa ife ndị a n'izu ịtọ ndị fọnụ, oge ịda anyị anya. Ya na ozi m tata dị nkenke, ebe a ka m ga-akwụsị ka m wee kene unu. Chidi ọnụ ọha ekenekwa gị nnọọ nna, daalụnụ. Ya na ife anyị ga-eji wee pụta ata bụ ịghọta na ụwa ndị Igbo malite kwụsị na alụkwụsị. Ọnya bụ kirikiri ụwa ndị Igbo. Onwero ife ọzọ Igbo nọ n'ụwa eme. Onwero ife ọzọ ekekele ụwa kele Igbo ji ike okike ana, ji ike okike na ike aja anị ya na ede aja anị ya wee kee Igbo ka fabụlụ na-abụrụ ndị na-eso ụzọ alụkwụsị. Ya na ụzọ ndị Igbo bụ ụzọ alụkwụsị. Ụzọ alụkwụsị bụ ụzọ ogu. Ụzọ ogu bụ ụzọ ana. Ụzọ ana bụ ụzọ kasị mma. Ụzọ kasị mma bụ ụzọ nneọma. Ụzọ nneọma bụ ụzọ na-egbochi ife ọjọọ tupu o mee. Igbochi ife ọjọọ tupu o mee ka Igbo ji wee nye anyị egbo. Ya na ebe a ka m ga-eweta isiokwu m n'isi njedebe tata. N'ibukwa abụ nji wee malite wee weli ya wee pụọ. Mbụ gbawala abụọ chaa ifeke, Igbo wee nọdụ nyefe agwụ ife ji ọkụ dịka chi lọlọ ụwa. Igbo bụ mmụọ, mmụọ lọlọ ụwa site na nkeji okike ya, n'ike aja na ya na ede aja na ya. Gbua Igbo mmadụ ụzọ fabụzọ alụkwụsị. Ekenekwa m unu ụmụnne m ndị nke m. Afa m bụ Ngozi Chukwuka Adaobi Ijele. Ọkpụkpụ unu bụ ọkpụkpụ m,
arụ unu bụ arụ m, ọbala dị m na-arụ bụ nke unu site n'ebi ebi rue n'ebi ebi. Anyị ga-afụ n'izu ụka ọzọ mgbe anyị ga na-atụsa ozi ma na-aga. Chukwu nye aka ka anyị ghọta ya, maka na ama m n'ozi na-agbagwoju anya, ọ dịrị ofele nghọta, mana nagidenụ m na ọka nsi ghọta ka nsi okwu nwelọ na olu nwelọ ka m ji akọ ka m nwee ike aka etu akara nwaanyị ka ọ na-atụkwasị. Nagidenụ m na-atụ ọbụla aka m dị, ka ọ dịnụ n'izu ụka ọzọ ụmụnne m, ka chi fonu ya ma ala anyị mma.